Abụọ si oye. Oye. Ọnụ ejiri biri akụ. Eje akwụ ụgwọ. Atọ m ụtọ. Ewepụ ahụ. Nke bụ aka ọjọọ na Joseph. Ọnụ ejiri biri akụ ejie ya akwụ ụgwọ nwanne m oo. Ọnụ ejiri bịa ka eje ya akwụ ụgwọ. Ọnụ ejiri bịa ka eje ya akwụ ụgwọ. Ọnụ ejiri biri akụ ejie ya akwụ ụgwọ nwanne m oo. Ọnụ ejiri bịa ka eje ya akwụ ụgwọ. Ọnụ ejiri bịa ka eje ya akwụ ụgwọ. John na Joseph ha na-atọ fanap na chọọchị mgbe ha dị na nwa achite nọị nne John ahụọ, nna John ahụọ, John anọdụ n'ahụ. Joseph ewere fere aba lụrụ mọlị ya. John ewere nọdụ n'ụlọ ebu na onye gburu oru egwu mbọsị ọ na-efe. Aga m eje ke n'aba njem fụ Josef ka mụrụ mụ Josef. Josef onye nyere m aka o were ụkwụ bilie were na-eje aba ibe o jere aba abalị 4 jeruo ya n'ụlọ. O rula abalị nke mere ise ọfụ joo ọgbọ ya joo. Josef bịa nyere m aka. Nne m nwụrụ anwụ, nna m nwụrụ anwụ, ụmụnne anwụsịa ụfọdụ. Nna m anyị matara na abụbụ abụbụ ụwa agwọchala m ezi lele m owu. Bịa nye ekene m aka zọgide m anwụọ m. Josef asị ya, "Don't worry, anyị ga-ebi n'ụlọ." Ojego agba nke ogoro ego oyi ejima. Jọn chiri ofu nchiri ma ofu nsogbu amadị. O jere ego igwe ogoro ego goyi igwe ejima. Jọn kwuru ofu mbụrụ ma ofu na nsogbu adịna ya. Fanaba na-agba n'igwe bini n'udo. Ofu efere ka ha na-abụ ji eri nri. Ma gị marakwa ọnụ eji biri akpa eji ya akwụ ụgwọ. Ruo bụ mbọsị o weta ego nye ni John buru ya laba, buru laba iru ebe papa m rụọrọ m ụlọ elu o. Iruo n'ibe nne gị o, rụọ ya ụlọ elu o. Were ofu aka rụnịa ya ka ibiri ya n'udo. Ọ bụrụ na ego nyere m ejeghị ha idetara m akwụkwọ ewetakwuo m ego. John ewere m abụtire ana m olee ihe nna chọọ na laba na chi m nyere m nlasumego na chi m nyere m. Nlasumego na chi m nyere m. Nlasumego na chi m nyere m. Jona mapụta iro akwa ya ogologo were pụta n'ibe Josef maka oli ya anya gbasitere obe nna ya onye ụlọ elu o. Were dịrị leta dejire Josef ego oyibo inyere m ego anyị ejeghị ha ozite ego. Jọn azụrụ ụgbọ, ọ zụrụla ụgbọ na-akwụ ụgwọ agagharị. Josef echebala bụ cheni nkịta ọnụghịzi. Jọn ọnụghị leta ya o. Aga m anara egusizo ka m laa ka m mara Jọn ọnwụ gburu ya ma ọ dị ndụ nwanne m. O were nara n'ili were gbapụ ọsọ nlama were ruzie n'ibe nne lee nga nne ya na-ebe akwa agbọ ya mama nke na-egbu o mama nke na-egbu ha akwa ọ sị ya gị were pụọ m n'iru ajọ nwa dị ka anyị ụwa ngaji agwala m iru lelee na ije ọnụ gị na ya na-achị o lelee na ije ọnụ gị na ya bidoro na nwa ọkwa ya rụ ụlọ elu o zụrụ moto debesi ya iwere bere aba agbọrọ ofu ogiri agagharị ajọ nwa dị ka anyị n'ụwa bịara gị ya gbazila m iru. Josef ewere were iwe bụrụ ụgbọ gbaide n'iriri n'ebe Jọn kụọ aka n'ụzọ. Jọn emeghepụ windo ledata anya ele nga Josef na-arịgo enu. Josef ewere bata, Jọn ewere sị ya nnọọ. O were kpọ ya Jọn gba ọsọ. Agwọ mụ na anyị gburu ọ dị mgbirigbi ole? Agwọ mụ na anyị gburu ọ dị mgbirigbi ole? Agwọ mụ na anyị na-agbụrụ ọ dị mgbirigbi ole? Ọ sị ya ka i were ndidi ezi ya pụọ mụ n'iru. O nweghị agwọ mụ na anyị gburu pụọ mụ n'iru. Ọ na-ejiri bịa keje akwụ ụgwọ nwanne o. Ọ na-eji bịa keje ya kwụ ụgwọ. Ọ na-eji bịa keje ya kwụ ụgwọ. Ọkwa ime ọ na-eji bịa keje ya akwụ ụgwọ. Jọn na Josef ewee megide ya. Iwe wele Josef ọgba ya akwụkwọ eruo na kọtụ fana gbakwụrụ na ha. Jọn bịa kọrọ anyị otu o siri je nna ha. Ọkwa ifuru Jọn a mụ na ya na-asọ mgbe anyị dị na nwata ka mụ na ya na-achị ọyị anya jide ọyị nne ya nwụrụ anwụ na nna ya nwụọna o were pụta ba na-achọ mụ nyere ya aka ejere nke akwa nke ngore gogo ya ejikwa ejere nsọ igwe nke zụrụ azụzụ ya ejikwa bụrụ ego onye gbalị Jọn buru ya laba iru obe mama o hụrụ m ụlọ elu o iru obe papa gị o hụrụ onye ụlọ elu o nke a nwere ndidi na-ekwu ụwa na nzọwa nwadị o buruzie ego gbọbụ ka ọzọ rụọ be nna ya abụrụzie merọn na-atụ ụwa gagharị lele nne m nne m nọ n'ụlọ ebegbu onwe ya n'agwa lele ụmụnne m nọkwa n'ụlọ ebegbu onwe ha n'agwa si na ọ bụ onye ọbụgiri ezie ka ha mụtara si akwụna akwụna ndị nọ na be erikọcha ego m. Oye. Ewuregbani Jọn bịa kene tinye ọnụ. Jọn asịsị tinye ọnụ isi ukwu mgbe o kwasị ya yes. Ọ mụrụ na o nyere m ego ya weta risiti o. Ọ mụrụ risiti o jiri nye m ego ya weta ya. Ọ bụrụ na o weta risiti o nweghị ego o nyere m chaa chaa mụ na ya amaghị chaa chaa mụ na ya adịrọ na mma o weta risiti amara m eze na o nyere m ego. Akpọ Josef lee risiti ọ sị na ya enyeghị chaa chaa mụ na ya dị na mma mụ na ya na-atọ risiti adịghị ya asị ya nnaba ikpe amara gị kedu otu i siri weta ego nye nwoke ibe gị no risiti na adịresi nsogbu adịghị ya ị na-asụ na kọt na-asị na nsogbu adịghị ya asị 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 ka gị latụrụ anyị yo ya bụ gị lata ezie asị gị na asị gị akarịa Josef amapụta iro bido ibe akwa dukene n'otu promot ibe Jonebe. Ọ na-eji bịa keje ya kwụ ụgwọ. Ihe ka Jonebe. Ọ na-eji bịa keje ya kwụ ụgwọ. Ihe ka Jonebe. Ọ na-eji bịa keje ya kwụ ụgwọ. Arịrị gbuo m. Ọ na-eji bịa keje ya kwụ ụgwọ. Arịrị gbuo m. Ọ na-eji bịa keje ya kwụ ụgwọ. Arịrị gbuo m. Ọ na-eji bịa Lele ma ọma m nọ n'ụlọ aba, nne m na-abara m osisi m na-aba, ụmụnne m na-aba. Sebe ogeri emene ma, ofe ogeri ofe ogeri arapụtala m. Ya ma na ọ bụ ego oyibo nke nne m bara ka agbata ibe m buru buru ejiri ego n'ihe John na-ego John wuru ibezi ego. Ọgọ m egbuola m, ọgọ m egbula m, ọgọ m egbula m, ọgọ m egbula m. Ọrụ eji bịa ka eji ya akụ ya bụ ile bi mego nwekwara jenu dị ya n'ime ego ada gbuo risiti njaduka gbuo risiti ị na-ebi meje ego. Adakụ bịa nara m awụsiela m anya oho arịrị egwu nne m nọ n'ụlọ anyị ebe adị m ala m odidi ụwa chiwa na m eziokwu ibe mụ na anyị ga-abụ n'echi. Ibe mụ na anyị ga-abụ n'ibe Josef, ibe mụ na anyị dị n'ibe ho imeghidela m ọgọ m gwụrụ m ọ bụ ọgọ m ahụhụ. Mmadụ dịka chi osi ị na-ebi m ego nwa risiti ụsa ya igbe baba m bụ ekele gị ho wọdụ m wọdụ m ugwu ho.